dịka election na-elu, few months to the election, abịa m ka m were ọbara onye nwe anyị si n'elu obe kpuchie unu na-abụ ọchịchị unu na mbata unu, ajọ mmadụ anya afụrụ unu, ajọ mmụọ anya afụrụ unu, dịka unu wepụtara onwe unu ka unu gbaa odibo wee sọpụta ala Naịjirịa. Ekpuchie m unu n'ime ọbara nwa atụrụ, ọ dịghị ihe pụrụ ime unu na-abụ, n'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mata na ekwensu bịa igbu rie ma na n'iyi. Ụfọdụ politicians bịa igbu rie ma na n'iyi, mana unu na-abụ ewepụtago onwe unu as Moses and Elijah ya zọpụta obodo a. Onye ọbụla chee n'unu echiche ọjọọ ya anwụ, onye unu chekwara na echiche ọjọọ ya anwụ. Onye ọbụla na-achụ unu ọsọ nwa ada, onye unu na-achụkwa na-achụ nwa ada. Ihe ọjọọ na-emebi iru na anọrọ n'azụ, ebe unu n'obi ọ na-eme n'azụ na anọrọ n'iru. Ọpụpụ unu na mkpata unu ka m na-etinye n'aka onye nwe anyị, wee na-eso oku unu in the blood of Jesus. From now till mgbe anyị eme election na February, asasị na-agba tatatata, na-agba totototo, na-atụ bọmbụ ogbunigwe, atomic bomb, missile, ọya nweta unu. Nkata ọbụla ndị iro na-akpara unu na-abụ ha kpacha nkata anyị ekpudofa. Ihe ọbụla echiche ọjọọ ọbụla a na-echere unu echiche onye nwaanyị echichi ya echiche ahụ o mezuo na ndụ ha. N'ihi na akwụkwọ nsọ kwuru ka anyị mata, akwụkwọ nsọ ekwuo gịnị? Surely they must gather, but if their gathering is not of the Lord, surely they must scatter. Ebe ọbụla ha gada iji megide unu na-abụ, onye nwaanyị etinye confusion n'etiti fa. Onye nwaanyị emefa ha mepee ọnụ, ife na-apụ ha n'ọnụ bụ blue bala blue. O nwere something meaningful ha ya ekwu. N'ihi na your intention dị pure. Your intention is to save the 220 million Nigerian youths who are wasting in poverty, who are wasting in agony, who are wasting in insecurity, who are wasting in crashed economy. Because your mission is to revive. But some cabal, na-ekwere ka obodo adị mma, na-agba mgba, na-apịkọ, na-ekpe na-akpa nkata ka unu ghara ịbata. Wee na-asị ka ọkụ mmụọ nsọ si n'eluigwe loketi ha ofu n'ihi na-ekwuri oriarị n'akwụkwọ nsọ na ha adịghị, na ha apụghị, na ha enweghị ike ime anything. N'ihi na onye chi ekwe n'azụ na-emebi ife. Nwere asị na ya dịrị unu na mma. Ekpuchie m unu n'ime ọbara nwa atụrụ. Ekpuchie m unu n'ime ọbara nwa atụrụ. Unu na-eje, unu ya na-ejeru, unu na-ana, unu ya na-anaru. I command them the 25 archangels, all the angels of the heaven, ka ha chebe unu na-abụ. Ebe ọbụla unu na-eje, ebe ọbụla unu na-abanye, ebe ọbụla unu na-etinye isi, unu na-aga 1 million angel ya n'unu n'iru, 1 million angel anọrụ n'etiti, another 1 million angel anọrụ n'azụ. Onye aka m kwurie, ọ ya adị n'aha Jizọs. Amen. Amen. Ọ ya dịrị unu na mma. You are blessed. Gaban. It shall be permanent.